nnọọ n'akụkụ ụwa na mbọsị tata bụ ọnwa asatọ mkpụrụ ụbọchị nke 31 a na-eme ka ya mata na ndị agha akpọrọ ndị amị awakpola otu obodo nke a na-akpọ Gabon wee napụta onye na-achị obodo a ọchịchị fa n'ike maka na fa sịrị na otu nwa mmadụ a nke na-achị Gabon na ọmarachi ha sị na nna ya chịrị ọchịchị a 10 afọ wee chịsịa ihe niile ọ chịrị wee were ọchịchị a hafee nwe ya n'aka nwe ya wee na-achị Gabon o wee bụrụ na a sị na nwa mmadụ a amarachi ewere oge ha mere ndọrọ ndọrọ ọchịchị n'obodo Gabon ewee bụrụ na nwa mmadụ a emeela onwe ya eze n'ike ndị amị Gabon wee sị na nke a agaghị eme wee napụta nwa mmadụ a ọchịchị ya n'ike nerezienụ ka ndị amị na ndị obodo si enwe aṅụrị n'ihi na anapụtara nwa mmadụ a ọchịchị. Nekwazunu ebe nwa mmadụ abụghị na-achị Gabon erimbe nke a napụtara ọchịchị n'ike nọ n'ebe a tụnyere ya wee na-eti na-ebe n'okonu na-asị na ya marakwa ebe nwa ya nọ nke a ji ama ebe oriakụ ya nọ wee na-eti na-asị ndị mba ụwa niile fatibenu mkpu ka e wee nwee ike mara ife na-eme n'otu obodo nke a na-akpọ Gabon. Mụnwa wee na-ajụ sị anyị ga-etibenu mkpu ọṅụ ka anyị ga-etibenu mkpu iwe na-elebe otu onye ọchịchị a ebe ọ nọ na-ebe. I'm Ali Bongo Ondimba, President of Gabon, and I'm to send a message to all the friends that we have all over the world to tell them to make noise, for the people here have arrested me and my family. My son is somewhere, my wife is in another place, and I'm at the residence. Right now, I'm at the residence, and nothing is happening. I don't know what's going on. So I'm calling you to make noise, really. I'm thanking you. Thank you. Ka nke a gasarị ọtụtụ ndị mmadụ wee na-ekwusi na ọ dịrị na mba isii nke ndị oyibo na-akpọ 6 country nke ndị ọya bụ ndị amị nara ọchịchị n'ike wee na-achị n'ihi na ha mara achị. Ọtụtụ wee na-ekwukwa sị n'ọfọ n'otu obodo ndị amị ga-awakpo n'ọfọrọ n'otu obodo fa wee na-eti mkpu na-etisi mkpike sị n'ọfọrọ otu obodo nke ndị amị ga-ewerekwa. wee na-ajụ mụnwa bụ maazị mba ọnụ wee na-asị biko kedu obodo dị ife a nke ọ fọrọ n'ihi na ihe na-eme gbara ahịgharị. Ọ bụrụ na ị mara otu obodo ahụ ọ fọrọ biko jee na ebe a na kọmentị gwa m otu obodo a ị nwekwa ike share meseji a folokwa peji a maka ị na-aghọta ife na-eme n'obodo a. Daalụ m. Afa m bụ nwa mmadụ maazị mba ọnụ.